Ọ bụrụ na ịbụ onye Igbo na-anya n'afịa ọgwụ a, ndị Igbo na-akpa afịa ọgwụ a bụ nchụ umei. Ị ga-afụ vidio ya ka ọ na-eme gị, ọ na-aga. Amara m ihe ndị oyibo na-akpọ afịfịa ọgwụ a, ngwa ka ndụ oge anya. Ọ bụrụ na ị ma na ị na-enwe internal bleeding, na ọbara na-agba gị n'ime arụ, ma ọ bụ na o nwere onye nwere ihe mberede, biko jee chọrọ m afịfịa ọgwụ a. Afịfịa ọgwụ a na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Nke ịbụa, eji afịfịa ọgwụ a were agwọ fibrøid. Nwaanyị ọbụla na-aya fibrøid, jee chọrọ m afịfịa ọgwụ a. Nke bụ instansi, nke dị ka ibe ya, ọ na-adị mma nwaanyị nọchaa na nsọ ya ka o were afịfịa ọgwụ a mee gịnị, wụchaa arụ ya. Ọ bụrụ na ya fallopian tube mee ka o si adị, nwanne jee chọrọ m afịfịa nchụ umei. Ihe na-arụ ọtụtụ ọrụ dị iche iche karịsịa ọgwụ oyibo. Ihe bụ national herbs Chineke ji wee gọzie ndị Igbo. Onye ọbụla bụ onye Igbo na biko na-eye kọọrọ m ihe na be ya.